UGWUMBA. I might have known 1973. 1973. Can see on Chabogota, Lagos. And you Ford. We see on Sabia Lagos. Always. We're going to walk by China, just to about Boy and Lagos. Yeah, one local. Yeah, one town service. But here they just so no get kitabona. No gaha, even mobile get your bank. And it's lucky. In a Adaki, a Kuzuku. Magaya Kitamogan, the first loan na Bank of India. We correct our own India. Young correct our you go work in India. Send Ancho, you go boss. You go Mercedes. Then you go for Mancho goes to Kayabo for a go for the member. The time I want not be out. No, no, Chelsea here. Where's the man showing and Yaku, San and Yaku? You got a boss and bar, where a boss and bar 9,968 naira. 9,000 something. 1973, 74. 9,000 something. Can I love Mercedes? You convert it there, we're not service. So you put me. Got I some more. You go to my brother. The time I said, can there see you go to the everyone's world. Chile can have walk a lady, look at you, man, and I break us. I would have back you. We are what about this. Who will come to her? You will get over at service. Okay, they do it. That's a little way about that. Now, they You have for me also. Well, I'm going to tear. Now, who walk on? I'm so maybe you could do a woman with the area. I reckon 89 even my out boss, almost 10,000 something. So, okay, like I took see very much money. And I mean, I look at maybe the good boss. Deep. You see that now, with a boss. Positionary. The Raja. Kotamoto. The name in the Jambo. Gotamoto. Moto ina. Edoze Hanawam. It is a man, young shot. It was a way below. I was raw. When you have 80 pounds, 80 naira. Ego Jamon Nigeria motor. No, we are never sunk when I go quantum. We say to our Megidia. 1977. We go bossy, lousy, 0362, 28,000. Motor and hair, would you motor and hair? Now it's what I 150 million. You go, you got 28,000. Got a way, but you go okay. India. Where I change the line. But go for answer, who keys. Who is you okay? I sign a economy 28,000. We go, you bought. Baby, the Boba over Lagos. I'm not a Lagos. It's okay, let me a call of you. So could never
onwechu accident enwechu ibe dị mma ịgba moto ọnwa isii ịgbata ego ịgba moto ọnwa isii ego ego ya na ọnwa isii ahụ ijekwa bak si adị ejekwa ntọ na-ekwu nke iji ijekwa gị ọzọ na na-ewesi ụka na-ajụ na-ajụ were gị tụrụ megide wee mgbe ekwu na Nigeria nwere steshọn na atụzi bọs anyị na-egokwana mgbe ochie bọs na-arụkwa gụwa nke na-agba mgbe emekata iberekwa mma egokwa bọs na-arịrị nwayọ nwayọ na-arị mekata rịọ 32,000 to 44,000 to 54,000 because of ụzọ adịghị mma na ndị ohi o wee mezie the business affect na-etu kịta si kwuru so aja agha a na-eme maka na ndị si na-eri nri ya ekenye na nne imechi isi ka imechi emechi onye ọbụla amaghị ebe onye beta obere ibie Opurobios Igwe Jenga. Mụnwa bụ Chief VINCENT OBIANODO eze na nwa Chinemere na Nneni na ya ụmụaka Igbo niile onye ọbụla kaba ahụ na-asụrụ Igbo ihe amụta oyibo amụta biko njisi na ike daalụnụ uchi na nwata uchi n'iru na ya ọdịna nwata ekwe efe ọnụ oji efi eme ọgọ incumbent traditional prime minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency